why Chineke ji kete gị n'ụwa, why na o kere gị na heaven ahụ? O kere gị ebe a ka ị bịa gbawa ọsọ eluigwe. Ihe o ketere gị ebe a ka ị gbawa ọsọ ka ije eluigwe, ka o were eluigwe kwụọ ọgwụ ụgwọ. Ọ mara eluigwe ya ene, Dubai na-arụ eluigwe ha, Japan arụchaghị eluigwe ha dobe, Kuwait arụghị eluigwe dobe, Switzerland arụghị eluigwe ha dobe, London arụghị eluigwe ha dobe, Germany arụghị eluigwe, United States of America arụchaghị eluigwe ha dobe, Canada arụchaghị eluigwe ebe ha dobe. Na ụzọ na village mụ na gị ka ọ dị, na compound mụ na gị, na ebe anyị ka ọ dị, na ka be anyị dị. Ifela dị eme ndị ojii. Gọọmenti bụ ego anyị na-eri, kama mụ na gị eje jidefa, mụ na gị eje jidewe ukwu osisi nọ na village, jee goro dọọ ma gbutuo onye. Enegidem this video to this extent why did people hate truth, especially in the Bible? Number 2, why did our people hate what this man is saying? Because open if every one thing Matthias says just drop it in the comment section. I want to know. In this video you're watching, I will able to see as in Dadoku or even Ekutere of ma. Because I'm interested to know, because I'm from the reason some of you people can jump body the man. Whereas after watching the video, I couldn't find anything wrong that the man is doing. So if you find anything wrong in this video that this man is saying, that as an that is not true, just drop it in the comment section. I want to know. Now, say nam top, nde kenabo, nam top, ne onye isi oji. Imeke mmadụ abụ. Agwogo mụ na ọya more than 6,000 people. Enwere onye m dujere ụlọ ọgwụ asị na afọ ihe na-eme. Kedu onye mere anyị fa? Onye mere Africa this kind course? Kedu Europe mere anyị fe nke with religion? Ịnụchakwa ife a taa, kpọkpụrụkpụ echiche chụwekwa I receive chekale Dangote jide ego. Jee China kifu na nwere onye Nigeria ji ego. Go to China and see money. Fundi nwe company like Abideva je wo ogbe, and then obia wo yire palm slippers, yire short neck. And I want no guy nwe fa obulu some staff so obia with the polo. How what are the things shops normal something. Onye oche nwere o ji ego, kpọrọ wọtara ego asị, simple something. Ị ga prime minister, okay, prime minister ndị Holland job eje ọlụ mbasa. Nwa ba eje na video, see prime minister walking with his leg. The man said, yes, you are going to your job, I'm going to my job. Onye Holland ebe. Ne president of France je visit ndị Norway mbosa. Bicycle ka eji we me welcome. Or rigoro bicycle, prime minister ndị Norway rigoro bicycle. Wale hana. Ne Putin ka akpasuri we mbosa o si na moto yari to meche do wala pa na ba ya. Eho president of Russia. Him na gị na-eko ebe onye nweta 10 million, onye nweta 100 million, oje ha ya Prado, ịpụta n'airport, ịkwọ Prado, wa eje village. Na-eme ihe na-egbu wa na ebe ndị ọcha bụ ambulance na-aga for rescue ma ọ fire service. Enwere politician na-egbu wa na London. Enwere onye nwere ego na-egbu alarm na Spain, na-egbu alarm na Rome, abụta religion dị iche iche. Mana bishop na-aga sarin karịa, escort akarịa. Mepee na anya ndị Africa, mepee na anya, go back to science and technology. Omenala bụ ihe nọ na na-eme. Ihe anyị niile iji n'aka fon ije kiri mgbe ihe nọ na lọpụta. Nke nwa na anya echego gị anya n'elu. Enigwe bụ ya ọta ga-eti, nwụọ ọnụ jebe enigwe, nwụọ kịta gawa heaven, ọnwụ ekworo gị ahụ, gị kpekarịrị any spirit of death die. If nna gị bi n'igwe n'anya yara ịnwụ kịta jebe enigwe. If you love that your father in the sky, you will have died now and go there and meet him. Chọrọ ịnwụ. Ị na-ayọkwa nna gị aka ị yara ịnwụ, mana mgbe ị ga-eji fụ ya anya ma ịnwụ. Who is fooling you? You don't apply agbara na ihe. Somebody jide brain gị kpogharịa gị brain. Ngwere gbafe na-akwụ gị tie fire. Oke bụ oke, ngwere bụ ngwere. Oke bụ oke, onye nwa dibịa ọ na-asị gị na o weta oke na okere akwa red na ofe okoro, nwere anything na ofe okoro, scam. Ha nchanye na scam. Ihe bụ dibịa bụ ndị na-enye mgbọrọgwụ na mkpa akwụkwọ. Enwere nwa dibịa nwere any power to tie anybody destiny. Ihe na-agba ọrụ ka ha na-alụ. Scam, pure scam. Bebe na-eburu batrị mụ na gị n'ụwa na-achọ imebi. Na-eje Europe, construction na-aga every day. Ghana, America, construction are going on every day. Go there and know if there is anything like end time there. End time, see, you are dreaming to travel there. When you go to the island, you forget about end time and start seeking for documents to be a citizen. Emerigi here, man.